ebe n'ụwa si dị na ndịdị bụ ọgwụ elu arabụ na agụrụ niile igwe krete nwanne m na ọ ga-adịrị gị mma Pecado da luz. Hoje piaça. Orimiya con one como ona manuka. Onwa. Mikano no na bo. Ozo mpiasa na mono na be unu. Na China walochi with the 10K. Asia money. Igwado naga mabakana. Monyo go naga bakata kampala kawena. When it goes to fire, fire to sun. Ina bama jongwa. Bama jongwa, chukwa baloma jongwa, ina bama jongwa, nama baloma jongwa, ina bama jongwa, nama baloma jongwa, ina bama jongwa, nama baloma jongwa. Wewe logi balegu, yeji leje mewana, nama bana balegu. Otu ebe n'ụwa si dị na ndịdị bụ ọgwụ elu. Otu ebe n'ụwa si dị na ndịdị bụ ọgwụ elu. Nwanne m ọzọ bịasa. Chukwu gọziri unu agọzi. Unu nwere obi eziokwu na ọ ga-adịlụ unu mma. Ego esi afedizi ọkụ.
onye Chukwu gọziri agọzi eze ka ọ bụ ibe nụ mana ịnama na nkịtị ọzọ bịasa nwo n'ogwo eburu eji anyị ejetiere ya egwu eburu eji ọ ga-agba nkwụ nwaanyị na n'Imo mmanwa mmanụ ka ya eje n'Imo nata mmanwa mmanụ ka ya eje n'Imo na mmanwa mmanụ ka ya eje n'Imo na ya bụ Satọde si ụtụtụ werusie ọ bụla isi na Sọnde MC wale nene nwayọ ka m gwala obodo egwu onye bụ achala n'ụwa achala na-eto ogologo orimiri ego nwanne ka mụ mba na ozo bụ Chukwu gwọrọ abịara m be gị mbosi ichila ọzọ ịgwasịrị nna gị wee chikwa ọzọ wetisiere ihe egwu owele bụ na wee kpọlụ m mkpu ekwu eme ka a ji amalike n'ụwa mama mbụ agwaliri echemoni chenjiri ego echemoni bịa kene bịa dunye gị mmụ ka nna Chukwu ebuka nwa nwa akwọ ije nwa nwa akwọ ije nwa ọbara atụle mama m ịbụta nwa mama m ịbụta ije amaka chukwu ije amaka chukwu ọzọ bụ Chukwu gwọrọ ihe na-eji ọgwụgwọ barị ọzọ ịmakwa na oge nyere m ewu ndụ mkpụrụ na anago gị nri maka na ichiri ọzọ ịgwara m na mbọsị nna m ya esi ọzọ na ị ga-abụnye m ebi ịma na onye mee ihe o kwuru n'ụtụtụ ọzara ekwu eme agwakwere m ngwa moto wee mechibulu wee bunye m ọzọ bụ Chukwu gwọrọ ịgwasịrị papa gị wee chikwa ọsọ otu abụ n'ụwa siri dị na ndị Igbo ọgwụ ego sembụrụ dadị izizi na China sembụrụ dadị izizi na China echemoni kwadola akwado ego akarịrị mụ ọzọ bụ Chukwu gwọrọ ọzọ bụ Chukwu gwọrọ nwanne m na ndị dịbe ọgwụ enu ndị dịbe ọgwụ enu onye ọbụla mgbe iwe iwe dị mma ndị dịbe ọgwụ enu onye ọbụla mgbe iwe dị mma
egwu chukwu gwọlụ ana m agụ egwu nwe na chi m nyere m ana m agụ egwu nwe na chi m nyere m onye amanụke na ọmụ na-ekwu onye amanụke na ọmụ na-ekwu ma nwụgọlụ ọya obi arịla egwu ma na magwa nwanyị dị mma ebe amụ n'ụgbọ ijela agbawa ebe amụ n'ụgbọ mmanwụ jelọkọ na agụgbo egwu ebe amụ n'ụgbọ ezela abọ ọzọ egwu chukwu gwọlụ ezi amụnụ kwadola akwado o kwuru na mma agba aka na manya dịra n'anya igbo gboo ụwa baba mmadụ amate n'ụwa ọzọ egwu chukwu gwọrọ ndị egwu nwe na ebe nsebịa ibe mmalụ ọzọ mara ya were mmadụ iwe mbakala wee jebe n'agụ wee gbasi ọnya n'ụtụtụ ka o gbuo nnekwu anụ wee pụtazie ụtụtụ ịma na o gburu anụ wee pụta ụtụtụ ịma na o gburu anụ ọzọ bụ chukwu gwọrọ na ọ ga-adịrị gị mma nwoke na iwe naba weli iwe wee na bulu mbakala naba weli iwe wee naba na-alụzi ebe ihe wee bụ mgbada n'iru bie o ji iwe wee nata mgbada nọ n'iru bie o wee were aka odo wee jekwugbuo mgbada egwu m na-egwu iwe onye ya bụ ka ọ ya bụ ebe ọ bụ na ị nọ imecha ọya dị mma n'ụwa ị na-eme na nwa mma n'ime onye ji ọnya jebe agụ okporo ozi anụ macha onye ji ọnya jebe agụ okpuru anụ macha obulu mbakala naba weli iwe wee na-alụzie n'ụlọ mgbada na-eji ya echebe ụlọ kedali bụ bọnana na Malaysia ozu egwu chukwu gwọlụ bọnana bụ nwanne ya bọnana bụkwa na nwanne ya bọnana bụ nwanne ya ego eshia bụ nwanne ya jee bọtali m ego eshia ka ọ bịa ka o dunege m ụka nna jee bọtali m ego eshia ka ọ bịa ka o dunege m ụka nna ọzọ egwu chukwu gwọrọ ihe ọya bụ alasịa nwaanyị enye ego maka gịnị n'ihe gwolokịta ata ya gwụgo echi bọnana na Malaysia otu abụ n'ụwa si dị na ndị Igbo okwe na-ekwenị bọnana na Malaysia nọ ya dịrị gị mma ezi anyị daalụ ezi anyị demedalụ ọ ga-adịrị gị mma ihe menụnụ ma ibe menemo egwu nwebụ egwu mụ na egwu onye n'ụgwọ gị dị bọnana daalụ appreciate n'ọnụ oyibo bọnana daalụ bọnana na Malaysia bọnana na Malaysia Asia money gakene ụmụnna m nọ ya adịla ụnụ mma otu ọ bụ n'ụwa si dị na ndị Igbo okwe otu ọ bụ n'ụwa si dị na ndị Igbo okwe Central Bank na Malaysia Central Bank na Malaysia waya egwu waya
n'ọsọ dị na ndidi bụ ọgwụ elu. Onye jeli Igbo ka Igbo na-egbu onye gbara ọkụ ka ọkụ na-atụ mmanwụ na-apụ. Otu ọ bụ na ọ si dị anyị abịago n'aka anyị kwadozi. Kedu obodo amụrụ gị? Ị bụ onye n'ugwu ọdịdị? Waya waya. Ọ ga-adịrị gị mma waya waya. Ụmụaka Chukwu goziri ihe anyị emere unu niile. Osisi anyị bụ na-esu anyị goluo. Egwu nwa m tata solo egwu nwena. Osisi anyị bụ na-esu anyị goluo. Esi amoni. Esi amoni nwanne m. Money. Zamburuga na China. Zamburuga ga alwa. Asia money onye ọma na gboko ku ka nanu. Asia money bi adu na jamu arobo na ko da legwo. Zambura money da alwa. Ozon piasa. Ozon piasa dalwo. Obi eziokwu. Obi eziokwu. Obi eziokwu. Iwe ni wọ́n ti wọ́n sọ. Eba na-agba n'igwe. Eba na-agba n'igwe. Ụfọdụ kwuru ekwu mana o kwuru ekwu. Igwe Joshua, amen. Ebube agwụ ọsọ nwoke bere ibi ya. Mmanwa mmanụ ka batagokwa ọsọ. Onowu.
na-ebe onye nwere n'ụwa na-ebegbu ego mụ na aka mma m onye kwere ka ọ gbalị baka nna onye jere igwe ka igwe na-ebu n'aka madịrị ya nwoke bụ ọga dị ihe nwaanyị bụ ọga dị ihe oche bụbu agụ oche nwoke bere ibi ihe nwoke bere ibi ihe oyima nwoke bere ibi ihe oyima nwoke bere ibi ihe oyima nwoke mkpụrụ obi na onye ọma bịara na be unu nwoke bịara ibi ya mbosi elili ọpọtọ ebe n'ebe ebola agụ n'anya atụnye ichene n'ụwa ọdanyenụ mmadụ ekolu igwe si na nnọ ọkwụlọ ka kwado ezere alụ ezere alụ Bona na Malaysia onye manuka kelele no ya rede mma udu dike no ada ime udu dike to ada ime no wa ebule go ya na ya mani go kantwa Obata swara dike obata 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 osuwo obata suwo igosi na no eze no ya dịrị gị mmanụ wekwula ka bado onye mmanụ ka gale na oge unu ozo nwoke bere ibi ya ịmakwa na nwoke na-aka ibi ya aka ịmakwa na nwoke na-aka ibi ya ese mọni chọrọ m egwu wee chenji ego esi achọrọ m egwu wee chenji ego money shalom mango we change ego alolo na mana emeze nwanya na dawa mama me go chide onya mo ma uche na wa gwa oti wala na onya mo ma uche na wa gwa oso wala na onya mo ma uche na wa chide chudo se wanguo agwa neti wake obala tule ese money ma ese ese money la go
Obatozuwara Asia Obatozuwo Odigo Koyati Obeloganye Mwana Onye bido Iga Sabasa Onye bido Iga Sabasa Awusa nebu Igbo ma ndị Igbo nebu onwebe onye mmadụ n'ụwa ka na-ajụ adị m onye mmadụ n'ụwa ka na-ajụ ụmụ nwanne ebe kwodike na-agba ọgwụ ochie dike arụ ebe kwodike na-agba ọgwụ ochie dike arụ ọka ọzọ ọkada anụ igba nwajaba mmanụ ka n'ọbụla esi laki home ka nje obodo anyị ka nje kene ụmụ nwanne m ship sa ọzọ dị nwa nwoye nwanne m ewi igbo na-alụ ewi igbo nwanne m eze ndị igbo na Abidjan ọzọ ndụ nwa Chinemelụ onye malụke iwe ngwala ọzọ ndụ nwa nwoye iwe ya dị mma na-emecha okwu dịrị nwa nwoye anwụrụgo chiedu nwa nwoye anwụrụgo nke a bụ emebe ebe ọzọ emezikwa ndị nwunye Jonas ọzọ mma Jonas ọzọ mma kpọkọta ụmụnne ya n'oge bụzi nna bụrụ nne eze ndị Igbo ọsọ ndụ nwa nwoye nwanne m obodo nwere ọsọ ndụ adị mmadụ n'ọdị obodo nwere ọsọ ndụ wadịdị mmadụ ọdị Chukwu dị nwa nara ịgbakọ ịgba mmanụ ka odebuji moto mepeli megbugo odebuji moto kpopeli megbu oge izizi mgbalụ n'egwu a ịgbakọ ịgba mmanụ ka bụnyere m iwe bụ n'aka onye nle okwulọra ị na-achọ m okwu ọkọ ọtụtụ eji lego ndị mmadụ amazịrị ibe a na-eme ịbata ebe a na-akwa mmadụ ndị mmadụ akarịa enwekwụzịrị ụmụ nwoke ndị na-eme ka nwaanyị kedu ihe kpatara ya Anambra enwere ọlụ onye gụsị akwụkwọ jide satifiketi ọbụla ọkada man ọbụla deraiva n'ọka n'ọwọkụ Anambra enwere ọlụ sọsọ odewọkụ ka anyị nwere na Anambra igwe ya utu onye irite kedu vileji dị n'irite dunu mbọsị ụka ka mma abịa n'eriri ịmakwa na nke ekwe nna ihe ka m meji egwu mbọsị ụka irite chọrọ m mma kedu maka isi omego na akwa aja abụọ bụ onye irite nọzikwa n'ụlọ kedu maka eze nnebo nwoke mmiri na-ebu ọkwe abịala m akwa mamụ ya na anyasị eke azụrụ azụ na ya nara anya ibe ji wee bụrụ egwu nwere chukwu nyere m egwu na nwa igwe ya utu daalụ igwe ya utu daalụ nwanne m ọya dịrị gị mma iritedunu na-eri agba ọkọchị Enugwu Agidi na-eri ọpọtọ Amanuka na-eri aja ọka na-eri ime ọka omenala ndị Igbo ya dị ụka bịara abịa emechechie na ụka ya na ụka bịara abịa emechechie ụka ya na ụka bịara abịa emechechie nọ ya na ndị iritedu
unu daalụnụ ụmụnne m nọ ya dịlụnụ mma n'ụwa mmanwụ amanụke nọ na-ekene mmanwụ amanụke nọ na-ekene mmanwụ amanụke nọ na-ekene egwu wee gbuo m ka na egwu onye agụgụ nri nọ ya dịrị gị mma ọkọ ọchịchị ejide ego ndị mmadụ wee gasasịa ịbata ọka anyị enwere ọlụ Sierra Junction ilusie kwata hotel everywhere no fatịrị ndị bịala ọlụ abụ na n'ọka kasị ụmụ akwụkwọ kedu ibe kpatara ya anyị enwere ọlụ dị n'ụwa Anambra bụ eji wọdụ okeke maka ndozi Anambra ajụjụ mụ na-ajụ Anambra nọ na dịgo mma ya ka ji wee gbuo nwa okeke wee bụziri eji wọdụ okeke maka ndozi Anambra ajụjụ mụ na-ajụ Anambra nọ na dịgo mma ya ka ji wee gbuo nwa okeke ebụziri eji wọdụ okeke Anambra bụziri eji wee mere election wee mesịrị election Peter Obi win ihe ma mgbe a na-akọlụ gị Obasanjo ji pawa o wee weli pawa wee nye Andy Uba Andy wee weli pawa wee nye nwanne ya Eselu wee nata wee jebe alọ London wee jee kpọta Ngige wee na-abọ wee basịa wee gbadatasị Ọka wee setulu enye wee jewe okwu Ọkịja wee setulu anya wee batasi Ọka wee rigi election onye melile emeli wee bụrụ onye melile emelie nwa bụ eze wee chịwa Peter Obi nọ na kọtụ iwe ya na-eseli balị nwa bụ eze melie n'arọ mbụ iwe ya na-eseli balị o melie n'arọ na-abụ wee weta aka na nke ịtọ wee tọọ ṅụọta ịga wee chịrị fọsụ Anambra wee jewe ogwugwu Ọkịja wee bado ogwugwu Ọkịja wee kwulisie nye eseli nọ na mkpu mụ na nwanne m jere nta anyị bara ma n'ọbịa si n'ụkwụ m dị ka ụkwụ anụ ka ọma nke a ọma nke ọzọ mgbe a na-akọlụ gị Peter Obi nọ na kọtụ Peter Obi nọ na kọtụ nwa bụ eze na-achị Anambra eseli wee natasịa wee jide original paper wee chie Peter n'aka Peter wee jebe kọtụ wee batasịa na kọtụ wee tee ndị anya from kọtụ onye agụlụ chịrị Anambra akụkọ m na-ekwu gị na mmadụ jide iwe gbaa mbọ mee nye ọfụma ka ịma nke a gị maka ọzọ were mmiri ego nwanne nke mbụ onye amanụgo aba mụ n'ọgụ aba mụ n'ọgụ aba mụ n'ọgụ ọma ọsọrọ kedizebe ọgụ aba mụ n'ọgụ oze nwoke belibi ya nọ ya dịrị gị mma agalị m ube unu akwadowego m na agalị m ube unu na-akwadowego m na maka na o nwere nwoke a na-agba onye amaechi bụ hunter onye amaechi na-egbu anụ wee pụtasịa ụtụtụ wee bulu egbe wee nyiri bulu anya wee nyiri lụsie n'ime ọbịa wee sisi ọnya wee nachi ya azụ natasịa ka o bulu anụ na onye amaechi egburu anụ onye anya mara anụ onye amaechi bebe akwa wee nabasịa wolu iwo wee na wee luo na geeti wee mepee geeti nye batasịa n'ụlọ mgbada na-echi ya eche o wee were aka odo wee kugbo mgbada na nkịtị
jewele nsanụ ibe onye yeri ego na-agbanarịrị ya n'ụwa onye manụ ka na mmana na manwago obodo sumegwu megbu gbenemu egwu megbu na mụ obodo sumegwu megbu na mụ egwu megbu na mụ iwe na ya olisade n'ụwa bụ ogologo ndụ onye ji enyi wee si ọnya jụọ ama nụ ya makasị onye ji enyi wee si ọnya jụọ ama nụ ya maka uwe mebigo n'ụwa ebe ọ bụ na ego n'ala onye ọbụla jebe ebe anwa ego anago n'ụka onye ọbụla bụzi pastọ ego anago na dibịa onye ọbụla na-emezi dibịa ego anago nọ n'amụma onye ọbụla bụzi prọfet ebube agụ na-eche agụ iwe agụ ji eme ile gị na mbaka mmanwụ jere igbo ka nna lụọ ụlọ mmanwụ jere ụka ka nna lụọ mmanwụ jere ụka ka nna lụọ ụlọ mmanwụ jere ụka ka nna lụọ ụlọ mmanwụ jere ụka ka nna lụọ tupu anyị emechi egwu Kanga na-eme ka mụ ga na nwanne ogwe chọrọ iwere ike na-eke izizi n'ọka eso mọgọ ndị egwu na ọ ga-adịrị gị mmanụ onye chabi alụ ụwa ga-alụ ezi ọyị ga-alụ agwọ odogwu na ọkụzụ n'ọya dịrị gị mma onye ọkụzụ ka ọma ezi ọyị ma ezi amụnị na onye ọma kelele gị mmanwụ jalọgwụ mmanwụ n'obi agụ ogwụla ka gbado ebe ọ dịbụla ka nwoke dị mma onye mmanụ ụka kelele iwe mma na onye ọbụla ya eme okolobịa ya enweliri onye egwu onye ọbụla ya mmegwu n'egwu agbala na oyi enweliri onye egwu ọzọ mpiasa obi eziokwu April 8 anyị ejebe n'Imo egwu ọzọ mpiasa na-amakwu nwanyị April 8 bi Saturday onye ọbụla bịara n'Imo mmanwụ amadụ ka ya agbakwuo onye ya ebe okolobịa ya enwe onye egwu egwugbo mmanụ egwu nwesi na chimu ewe jewama mama modeligbo mama iwe n'ebe n'ụwa nwa akaligo mmadụ arụ onye nọdụ ebe ọ nọra na-abụ
Kenya Moja prison mmadụ karịrị ebe anwa ụmụ nwoke ka nwaanyị a wee na-anatasịa ịbata n'ụlọ ọgwụ ebe a na-amụ nwa ụmụ nwaanyị amụrụ tata gasị ụmụ nwoke ijezie na prison boys akarịa ụmụ nwaanyị niile onwezikwere ndị ihe anụghị anụ Moja prison boys bụ ọcha anyị n'ala jebe ụbaka forest n'ime Ọnịcha boys akarịa jebe Lagos kirikiri boys akarịa ọkwa nne mụsịrị iwe niile ahụ eze mọni nwoke mbụ bịa bịadu n'eke mmụ ka nna n'ụlọ mbọna na Malaysia mbọna na nwanne Ijawama Ududika modokwa na marodika ka mbona na Malaysia no ya dereke mma woka beli niye agaba duda lo ni sulolele esha money onya mana boke onya mama Ojuju n'eshia nọ ya dịrị gị mma Tomba money oyimo Ojuju n'eshia nwa onyukwu Aja nwanyị kedu onye ị na-eche ana m eche bịa masanja onye na-eche ana m eche bịa Obasanjo onye ọkada bịa ana m eche bịa Obasanjo onye keke wee bịa ana m eche bịa Obasanjo nwaanyị abụkwa banana ana m eche bịa Obasanjo ụtụtụ ọ na-acha acha ana m eche bịa Obasanjo igwe izizi na-esi na nọ eze ga-alụ onye amanụ keke n'eleke Waka believe ye, Asia money change lego. Asia money change lego. Onyamano kobo do na wa. Waka believe ye, ochalo mumma na Chineke ye gozi ye no wa. Ochalo mumma na Chineke ye gozi ye. Waka believe ye, ochalo mumma na ekwa. Onye nyalo maka. Kenya ya borimiri Boseli ya poto no nya solo megwo we bate no gwa kede we bule ko wana na nga se Saturday no go to Sunday we ga beli biye no ya de mma obodo mo nwa kala kawa shido de ka nye na be
ebo se wakaja ibodo la gugu gbode nuwa akwati wala kina ni oba ume de bakwa unu mana akwati wala kinde made ume de kwa maka na akwati soft akisiri ike yaba kwa weja nata weje tiwake elukwa nyanya ode made ume de kwa akwati owo kime okonyo bo na sowo muye akwa nwele kwa akwa onwele kwa kire kwakwo onwele ibe niile tudosie o ya o Rebel Group of Company Nigeria Limited o ya dilo no ma ibe be no no ibe manamo Asia money, okay. Asia. Ibu Asia kwa. Mwe rabo bono kwantuo. Onyamanuka no nekene mamumo no nekene ojuga na wale yesene kwama ozon piasa obi eziokwu ozon piasa obi eziokwu Rebel Group of Company ozon piasa nwoke mo obi eziokwu Nadi bono wo kenu kwa keti bobo Wazo biasa wokamo no ya nege ma Wonye mposisi iwa ye mero di kodi Ima kwa no ya na chomo na kametiri ebu Ebura 8 anya naba ndimo Wazo no ya nege ma Wazo biasa no ga nege ma Wan woke mboso toto Iba mekwanage ana ma kwadokwe eja na aka ye nwete Obuna agbo isi agbo agbo ọnụ akwụsị mkpụrụ mmiri akwụsị gwo nwanne Mama mo na mana o de gili Mama na mana o so le ni so bo pada Eyi mo so pleasure o gala yakada Mbo so ya ma ku nwanya o banje ya bo to le bibi Cho ebu Onaga ina kwado emejo ya tani chama Mawudu lumo wa mmadu kana lobe
Igbo music entertainment ọsọ sagoro alụ ọsọ nọ ya dịghị mma onye mere egwu ụmụaka Igbo o wee baa n'ihu akwụkwọ ọsọ nọ ya dịghị mma n'ụwa ịzụsụ ụmụaka ba na-eyi nka ogologo ndụ narị isi ike maka ndị na-azụ ezu egwu onye ọbụla babie ihe mmadụ melụ n'ọnya ka ntelu oke n'ụlọ elili na-ekpu n'ekpu nwacha na-azụzi ezu egwu Shubo owoli woti sabayaka tupu mmadụ etikọta egwu wee sabayaka anazara yaka na nkịtị ozebanye Shubo jere ugwu Awụsa kwuo egwu sere ọgụ na mgba egwu ahụ aka ọ gwụsịrị wee sabayaka onye tizi egwu tata ọ sabayaka onye gwụsi egwu tata ọ sabayaka onye bido egwu tata ọ sabayaka una ga-agwụkwa egwu wee zara ya aka ihe agwụ egwu milen wee zara ya aka ihe kwunye zelọkụ na mba uwe gwere isi dị n'ụwa m ụmụ jere egwu na mweri oke ebo wee gwụkata egwu wee kọ ka ndị Igbo si bịa from Israel wekọwa ka ndị Igbo si wee bịa okwu na ụka atụwa mweri wee gbakọta wee kwuliwe ngwa egwu m kwulisie ngwa egwu nụ si m ngwụgharị anya wee jide ọmalịcha egwu ngwụlụ wee gwụgharị anya igwe kredo nwoke mbụ mmanwụ jalụ ka nwamba na mba na mụ bịara egwu onye nna ya zụrụ arịa nọ na mụ onye zụrụ arịa onye nna ya anya tiri egwu ya mụ onye tiri egwu onye nna ya mere dibịa ya mụta ọbara atụle kedu onye nji kwuo nwa nkwọ ije iwe na-agaba na dị n'ụwa biko n'ụka nna nụ na manwago biko n'ụka nna na manwago anyị eji ntị edi n'ọgbakwa n'ụbawa mama m odenigbo dunaga mụ ka nna ibe na-eme n'ụwa nwa na ọchagokwe mmadụ ụba esi awụ mango na-abịara m mgbu na egwu ebiri ya dụdebe mbụ na mmadụ a ga-ekwuru ụka mmanwụ mbụna na Malaysia mbụna na ndị Igbo na-agbalịgbo dụdebe mbụ na mma na odekilegele iwe na-achọ n'ike ọkụ bụ anụ ebe ochie nwoke aja iwodola bụgogode n'uwe ebe ochie mmadụ aja ọka abịa kene na n'ụkwụ na mma ọka ọzọ ọka mụ na gị jere ka akwata ọka ọzọ mụ na gị jere akwata mwepụkata egwu na anyasị ụkọchukwu erituo wee nale m mmadụ m wee bele m ebele si m gara n'iru nọ ya dịrị m mma imekwana m jere egwu nwe n'ụlọ ụka imekwana m jere egwu nwe n'ime ụlọ ụka
wee gwụkata egwu ụkọchukwu wee nwụta ọkụkụ aji nye onyinye wee nwụnye onye manụke jika chicha ji nye onyinye wee chinye m ụmụnne m nọ ya dịrị unu mma ụmụnne m nọ ya dịrị unu mma ihe onye na-eme dị n'ụwa n'ọnya dịrị eje anachụrụ ụwa n'ike anachụrụ ụwa n'ike ụwa nwa n'ime ike gị mana ibe mmadụ mere ka nde biko nụ ka nna nụ na shemigo obere ibe mmadụ abịa bunye mbọ ya na ibe mekwenye obere ibe mmadụ abịa bunye mbọ ya na ibe menye uche na nwa nwoke ọzọ walaba nwoke mụgboro nwoke chukwu ndị igwe n'ọka esi oyi m agba ego esi awụ ma n'ọya dịrị gị mma nwunye ya mara mma di enye mara mma nwanyị ga-esa di gị chenjiri ego anyị agbagola ka wee nala mana asị m kwuru nwunye na-abọdị na mma nwunye na-abọdị na mma elibi azụ ewela nụ wee gwa ụgwọ ego ese nwoke mmụọ mbọsị o jere ikwu m ihe ebe n'ebe egburu agụ n'anya Julia. Ozokole si n'anya onye ọka na-asa enwe enyi m nwa Chinemelụ Chibusa ọzọ Chukwu kwadolu onye ọka mama ihe anawago n'ọya dị mma o